Onye na-ebe anya otu o si wee dị onwe ike ọsị ọ dịkọ na nwaanyị ọgbara ajọ mmadụ ọgbaghị ajọ mmadụ ofu ihe mere na ndụ ya bụ na anyị mara na ọ mụsọ nwaanyị ọkwa ya unu amara ọkwụ na nene Chibuike na-ebe na bụ nwa so na ndị na-ekere kacha n'ebe Asamma nọ ụfọdụ mgbe enwere ike a na-asị na Asamma nọ n'otu narị afọ na ụma ọkwanụ nnete mere o ji wee nọrọ otu ahụ. So Chibuike anyị na-ekene gị na ụmụnne gị na ụmụ nwanne gị na ụmụnne nne gị maka ikpeazụ m bịatara ebe Asamma nọ ọkwụnụ fụrụ ụfọdụ ndị bara ebe edobere ozi efu na ọmarịcha bedị edobere ozi bedị abụ edo dị nọrọ mgbe ọ dị ndụ ọgbọ kịta ọnwụ nke mbata bedị anyị ebe ahụ ibi nlu madị na-abụ na ka ọ dị o wee nwụrụ n'ime ọ gwara ka ihe osi dozie ebe mmadụ nọ n'ahịa ahụ sị ka ya oge ahụ anụwa na ahụ atọgbuo onwe ọnụ na amarọ o ka anyị esi na-eleta onye na-ahịa arụ nleta ahụ atọbi ụtọ so onye na-ekene kacha na ụmụ ya niile ndị ọzọkwa ị na-afụrụ a na-ekwu maka adị ya na onwe ya akakwuona na nka ama m na ndị nọ n'ezinụlọ ndị nọ n'ụlọ ndị nọ n'ụlọ mana ọkụ ụfụrụ onye ahụ ekene kacha na Asamma nọ bụ pati unu ekene ya mma ekene ya pati nwere ike ịbụ ihe nwere ike ịkpọ akara mmehie ihu ọma pati kwakwara ezinụlọ obi n'ụzọ dị iche iche o nwere mgbe echetozi n'afọ mana ọ dị ka ọ n'afọ ihe dị ka n'afọ ebe omego puku afọ na ụma ka nọkata o nwere ndị na-abịalụ pati dị ewee kpakwucha kwuo mgbe ọ ya abụ ọ dị ka ndị ụmụtụ bụ ya maka enwekwu na na-ajụ ka ezi kosi ma Asamma bụ nwunye m ka ọ bụ bịabụrụ agbata obi m so a na-akpakwa ndị otu anyị na ọ na-akwado ka anyị esi weri rice enweela ofu ụbọchị ahụ ekwu na ha ya abịa ihe dị ka nwanne echi olu n'ụtụtụ Asamma kunie nnọọ jebe mmadụ mmasị abasa mmadụ mmasị ọlụlụ mkpa jebe ebe ndị ahụ na ụmụtụ ruose ha na ihe a ekwuru ọ ya azịkwa na-adaba ụfọdụ nwere ike na-echi n'ụdị na nwaanyị a ga-ezu ụdị ajọ mmadụ ọ gbara ihe a nke ịgbachiri nwa ya dị ọ na-ege anya ka ya na pati si anọ wee fụ na e nwere ike na anwa anafịa pati nyeme gịnị nya nwụrụ anọrụzie na-eche ndị a ka ha bịa fụrọ ha ewee jebe njụ ose amana ọkwa mgbe unu bịara kwuo na ọ ya azị adaba na ha ejee na mgbụwa ụnyaahụ ya jije nụtazi onye ọzọ ọ debe na pati ka nọkwa mana ebe a ka nna wee ghọta ihe a na-akpọ mmụọ mmadụ inwe ndidi na ịdị umeala dịruo ya n'ọkpụkpụ mgbe ahụ mgbe na-eche na pati onye enwe agbazi obi njọ ọ ya ewute nke o ji bụrụ mmadụ na ọ ya agbazi obi njọ mana ọ dị ka ọmaghara ka ịfụnanya n'ebe mmụọ ya nọ kawanyere ọ mara ụhụrụ ntutu ta nletegidekwa ya ganye n'ọnwụ biko ka anyị kọọrọ na Chineke aka n'isi eji okwu ọ bụla ụfọdụ enwere ike ụfọdụ ihe dị otu a bịara mụ na gị bụ akara ile na okwukwe anyị eme gịnị anyị adachapụ anyị ga na-enwe ndidi onye ma mmadụ abụrụ chukwokwunu ma onye ma ọ bụrụ na pati jebere di ahụ na ihe dị iche ọka nya na ihe ka njọ aka dị mana ụfọdụ mgbe God rise straight in a crooked line ihe ọbụla mere n'okpuru anyanwụ Chineke maara maka ya maka na mgbe ihe ahụ dị sọsọ ihe nkwupụ n'onwe mbụ na ọ bụrụ na onye a bụ di pati n'eziokwu na ọka ajehụ gịnị ebe ọzọ so ọ bụrụ maka anụghọ di ma ọ bụ amụta nwa ofu nwaanyị anyị na ya nọ n'Ọka eji ụmụ ịsaa mana ofu n'ime nwa ya ka urie onye amụta ọ na-ebe onye amụta ha ọ na-eme gịnị so onye ọbụla idiju gị afọ so anyị na-ekele Chineke maka ndị nneta mgbe ọbụla m batalụrụ ebe a ekene m n'ụzọ pụrụ iche fada prọfesọ BSc Obi onye maka asị bịa tie mmanụ nsọ abalị onemone
akpọrọ m enwetaghị m abịateghị mmanụ nsọ. Mana mgbe ọbụla m batara ịfụ Asamma, ihe na-enye m afọ ojuju bụ na ebe ọ nọ dị ọkụ. Ịbata na ya ịfụ na mmadụ nọ n'ụlọ, ahụ ya adịkwa ọcha, ọ na-enwu, ọ na-akazi nka na dịka ọchị ya na-apụtawanye. Ọ dị ọkwa ebe enu, maka ụfọdụ n'ime anyị nwere ike ịfụ onye nke gị metelu mmadụ ifo isi akwa nwere ihe o mere. Ọ mgbe nne ma nna ya bara ka ha na-amụ ụdị ịfụnanya ụmụnne nwere n'ebe ha onwe ha nọ. Mgbe ahụ ọ dịzie ka nne ma nna ha ọgụ alụ nwere ike na-ekwuzi ebe anyị evujie. Ka m gwa gị eziokwu, ọ bụrụ na ụmụ Asamma kwuru ya bịaba Lagos ma ọnya bịaba Ọnịcha, ọ ya ha anọkwata. Ọ maka na ọnọdụ ya na-aka nka, na-anụ olu ehi, na-anụ olu ọkụkọ ya. O nwere ka ọ na-abụ ha luo, ha na-ekwuzi okwu ha na-anụ ihe ha na-agwa onwe, ọ bacha ha ma afa nke ọ kpọrọ ọbịa onye nri. Ọ ihe ndị a na-edobe mmadụ, maka ihe eji ekwusi ike bụ na nke m bụkwa na-agbago m akara gori dị nsọ. Ọkwa ifuru unu ebelu unu ụfọdụ n'ime unu na-emelụ, ebelu ụfọdụ n'ime unu na-emelụ, maka ihe ebelu unu ji emelụ m bụ na emekata na ama Chineke memara nka unu ma fada ji aka n'ọba akwụ mara gbadagodo ebe ndị fada na-ana aka nka. Anyị alụtago nke anyị ebe anyị na-ana aka nka. Ndị na-enete anya ebe a na-agbanigbo dịkịta ụmụ gị ha na-anata ụlọ holidays, anyị na-agbanata ha na-enye ha ma ji mmanụ ma ụtazị na ndị otu ma ji ahụrụ ọkụ na-agwọrọ ha abacha. Ka ọkwa okwu na aya akpanata ha ụlọ, asị ọ na-aya ha ntụtụ, asị na anwụnta ya ata ha ma ọ bụ ịbụba. A na-azị ehi ikwu. Ụfọdụ n'ime ụmụaka unu kịta ụmụ unu amaghị ebe ikwu nne ha dị n'ikwu nna. A na-amụzi agbụrụ Indomi. O kwuru ike isi gị efu kịta ihe dị ka nwatakịrị nwaanyị na-achọ di, ọ chọgidekwa ha di onye na-achị na-ewezi ya na ya nọ n'ụlọ na ya na-egbu akwụ si ya Holy Ghost fire back to sender. Onye ọbụla chọrọ ibi township obodo atọrọ ụdị nke a mbiri n'Ọka. Ị ma na enye m option mkpanata Akwaeze na ọ na Akwaeze wee si Ọka, Akwaeze na-eje Ọka because na Akwaeze ifuru makarịrị Ọka. Ụfọdụ m nwere mbọsị anwụ ya achakata m n'ime ụlọ, chakata m achọba m ndo isi je ebe mmadụ yọta ya ndo isi ka m wee kanata nke bụ Felicia Air. A na-eme township. So na ihe m na-ekwusi ike na ya nọ bụ na Asamma anụnwa nọgidere nọrụ otu anụnwa bụ nnete, mana ji n'oge kịta akwala onwe gị anọ maka nnete ahụ. Nne fada Azubike na n'ihe na-ekwu maka ama na ụfọdụ mgbe na ụmụ gị na-ezube gị ahụ n'okpuru ukwu bebe ọkpara kpara igwe egbe ịgụrụgụrụ mmanye ha amanye sị ha kparata anọ m gịnị ụmụazị ka ha so malụ oke. Maka o nwere ike akpachapụ anya ofu ụbọchị mmadụ nwere ike ifo n'ezi fụ nwanne ya kpọrọ ya pụta sị mma ya ma mpịa this is my wife, maka a na-aza akọwa. So na ihe ikwu dị mma ụnara n'ihe na-ekwu. So pati nka ya ego gị ngo maka inete Asamma, mana ọ bụrụ na nchezọ ma ọ nwụọ bịa na mọchụarị ka ngo gị ya bụ ngo mma ego gị ngo. Achọkwaziri m ike n'ụlọ maka mmeso ọma ụnụ, maka ịma na ozu nwaanyị na-agba ụfọdụ ọ na-ese emetụ. Nwaada ka nọ ma ndị amụghọ ha na-azụ right ha iche na nwaada ka ha na-azụ ịma ọnụ afọ ha ka ha na-azụ. So na mgbe mụ na Chibuike na-ekwu wesị m na-agwabugo unu kweta na mgbe ọbụla abịa n'unu ya eme gịnị unu ma bịa kịta egbu ndị na-eni kwa ya abịa iwere na-ajụzi nwatakịrị nwaanyị chọtara ụdị onye na-eni bụ onye Akwaeze o mere alụ ka anyị nyere n'onwe anyị aka. Ihe bụ akwamozu na gboo bụ na abụ mmadụ nwụrụ egechi ọmụ n'ọnụ ụzọ na ọbụ ọzọ onye ọbụla ga-abata na ndị a nọ n'uru. Ihe o ji abụ agbapuo akpara akwamozu agba egbe, o nwere mgbọ na na-agba na-asị na a na-agbapụ ozu unu na-anụ maka ya. Mgbapụ ozu ahụ bụ na-asịgo ikwu na ibe gazie gịnị bịaba mgbalụ bụ iwetara onye mmadụ nwụnara ihe ọ ga-eji na-enete ndị na-eme gịnị na-abịa. Go and trace it. Onye ahụ omenala be anyị gbogbo, mana nke agbara ọfụ a kịta mụ na unu tinyeziri bụ ntọala ka ọ bụ nke mụ na-akwa eche m maka idekwugo m ya na were m na mbọsị nna anwụ ka a na-eni m mbọsị ahụ ka a na-akwa m. Onye ọbụla palụ moto si na na-eje egote akwa ụjọ eji akwa m na ọ ya enwe asidentị n'ụzọ kama na ọ ya ha anwụ anwụ ọkpa ka ọ ya agbaji. Asakwa m kwugharịa na ọwa elu m ka ọ bụ onye nsi wee chụ ya after Bishop Jonas Benson onye aka o si de nke nsoro ya mmeri anya de nke ọtụtụ n'ime anyị bụ ndị fada dekwuru otu ahụ. We must get it right.
ihe bụ akwamozu onye otu Kristi bụ ekpere ekpere onye nwụrụ anwụ. Ọ bụrụ Chukwu biko wezina iwe nna maharamo biko dika Chukwu na mo na leze gị Chukwu imatago na nwanye si ike ma site n'ebere gị na anyị ga-ahụ gị Chukwu biko wezina iwe nna
Candle ngosipụta ife nke Kraịst. Party. Nna anyị nọ n'eluigwe, na mgbede taa parish priest kene mmadụ niile ma ọ kachasị ụmụnna anyị ndị buru ihi na ndị kpochikwara anụ ka anyị na-emezi ihe ndị ọzọ. Afụcha m ụfọdụ ndị bata anụ okwulu nwambado ha ama na ọ gị bụ ọtọchapụ anọ m ya Ogbuefi eze nwa anyị fụkwara gị daalụ mbụba oke daalụ ma ọdịna nwa ma paripa afụcha m ụlọ ma amarụ nwa eze ma ọkpara akụ nne ma eze anyị akpara anyị elo adịkọbi batazi ikpeazụ ọnụ bụrụ ebe a daalụ nụ mmadụ niile mgbakọrọ ebe a ndị kwaya ekenekwaziri m ụnụ ọ ga-adịrị anyị ncha mma site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu ka Chukwu Chike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu yọbara unu Amen.